Udene. Pidgin Udene. Ebe mgbanwoju anya na-eche onye ọbụla. Ihe nke unu na-ekwu maka ya. Ọ bụ na ịmụtaghị asụsụ ọnwụ nke Udene? Ọ bụ na ọ bụghị mkpụrụ mbụ nke a kụrụ n'oge mbụ? No, don't put anything except that. Move the thing. The only thing I need now is that grass. Just move them. Igbo ekene m unu. Afọ m bụ Ngozi Ezeonu. Kịta anyị na-eme ihe ejije a na-akpọ Udene. Roll it. So otu aka isi chọọ ịkwụ m ụgwọ. Ikpu gị ikwu ifele ada emezi gị. Bụ ERNEST Obi bụ onye ntụziaka ya. 75 please. 75. Maka ihe esi butere nwa. Ma ọ yi nwaanyị ma mama ka esi survive. Ịdịgo nnọọ ka ọkwa. Ọkwa nri isi na ya na egbe dinta agba ndụ. Ngwado. Ọkwa nwa ndị ife nsogbu adịrị. Kedu ebe ị nwere ike ileta ihe ejije Igbo bụ sọ? Ọ na KenomaTv na YouTube. Afa m bụ Oma Nnadi. Fim anyị na-eme. Afa ya bụ Udene. And 3, 2, 1. Action! Ke ndị unu bụ? Ife dagbo na nkịtị nke ji ihe mgbu gị na-achọ ọgọ. Okwu Udene, ị ga-azarịrị ya. Mmezu ihe nke ekwere na nkwa maka ihe nyegoro. Ihe nke unu na-ekwu maka ya. Onye na-direct film a bụ ERNEST Obi, ERNEST Mindset. Ndị mmanya maya makwa na film ọbụla o mere, ejije ọbụla o mere na ahụ kpọkpọ. Because that's in Agbo. It has two different connotations. In Agbo is these people that own slaves. Ndị nwere ebe unu ga-enwetakwa film a lee bụ naanị na KenomaTv on YouTube channel. Deba ekene m onye na-ekwu okwu kịta bụ Chigozie Atuanya ọnwa nwarụ isi Igbo. Ife anyị na-eme ihe ejije anyị na-eme ebe a kịta. Ife a na-akpọ ya bụ Udene. Ife a na-akpọ ya ezigbo fim. Ife m na-eplay na fim a bụ agụ iyi. Ka ndị chi m edego na nwata nwaanyị a nna alụ aka. Nwata nwaanyị a nna alụ aka maka asị na ebe nwata na-arụ aka ọ bụ na nne ya nọrọ ebe a nne ya nọrọ ya.
Onye na-direct film a bụ Odogwu Maazị ERNEST Obi aka na-akpa action. Then ebe ị ga-enweta film a na YouTube bụ na KenomaTv. So ije subscribe ịpịa ya tụwe m ịpịkwara anya ya tụgbe m ịnụ tụgbe m ịma na ọbago ife gịnị ị na-enebe film. Ọ bụrụkwa sọsọ film a dị ebe ahụ, ọ nwekwa ndị ọzọ dị ya mma ala gị ka unu je subscribe so na-enebe ife a na-agwa gị ịghọta gị. Dalụ afa m bụ Uche na Ogbodo. Afa film anyị na-eme bụ Udene. Koja cold. This is wood dust. Ebe ị ga-elere ya bụ na KenomaTv. It's kind of number wow. Give me the look. Give me the look. Gaba, I'm here. Gaba. I can't even move from here. No, water doesn't like you here. I'm not afraid, but I can't move from here. Why? Just one more. Step where he is. Step where he is. Just one more. Be comfortable with that hand or the other hand. That hand. This hand is better. This hand is better. This hand is better. Call. Scene 46. Low angle shot and see you Irumiri take one. And 3, 2, 1. Steady. Deep. Action. Nemo. Mechie ọnụ gị. Ile me gbakwo gị na-akpụ. Iluo isi nna gị, nne gị na nwanne gị nwoke na mụ bi Irumiri ise. Na nwa m nwaanyị abụrụ ife nwoke ji eme mgbe o ji kwue. Soro KenomaTv na YouTube. Udene ga-adịkwa. Maka echichi ka nwanne gị nwoke ji gbanarị mụ na nwa m. That's one.
Bobby working men. Because a farm one maybe. I hate job Udene. Every year can we take a research job. We kill you from KenomaTv. Can I you no phone? They kill KenomaTv on YouTube channel. Let's just for subscribe. My like ya, Ezeani, download and the loan number. Get on my 1 year to live a book. Who not about so? Oh, so. We no no. Action. Yani, ihe kwesị ikinye ya. Ụwa ga-aga ọfụma. Ani, o ani. Amani boy kwa mje na tia Kuni bedalo kano afambo Esan Norbert. Fima na-eme Igbo anyị afa fima bụ Udene. You want to see me here? Asulele. We go clean mmadụ kọltụ mmadụ. Mana nnukwu ihe mmụta dị ya. Agụ ya anụ pụrụ iche na mmiri. Onye na-afụ maka ya na-ahazi ya bụ ERNEST. Kpara etu ekwesịgoro ikwuru onwe ya. Okwu inwere onwe ya okwu ọnụ. Dị na KenomaTv, n'ime ya, iwere anya gị gbara m.